beli ka anyị chile ọnụ anyị maka na eke kele abịa n'ọdụ n'ụbọchị mmebe nwa gbatụrụ bụ okechi ọka abịlụ ezigbo mgbe nwere m eze echi Igbo sava bi n'ibebe mana anyị na-achọrọ okwu anyị nọrọkwa agbara okwu n'ụka ọsọ ide egwu ebe egwu mmanwụ ọmaba chuo kabiniko ogbu ọgwụ anana mba tozu egwu ka anyị gwụrụ ọnụ anyị Nweli na nọrọ n'iyi anyị jiri ọka alụsị ndị ikwu na-emu akpọkwu ụmụnụ tata biko n'igbo ọgwụ iji ogbu egwu na ọka alụsị obodo obute butekwala anyị ego biko n'igbo ọnụọgwụ ya nụba tozu egwu Chimo give ya umuna odigo kwani ko si ade nuwa umuna iwe Nweli ko ya Nnie yo umuna alusi malo Onye na-ebunye egwu Mmebo ọmụ onye nwe egwu anyị bịara ka anyị gwụrụ ọnụ anyị Mmebo ọ dịghị ọgwa ka o si adị ụmụnne m abụghị nze egwu anyị ekenego ọ dịghị ọgwa ka o si adị iwe katalika onye emelichi ya Mmebo ọnụ m ekene gị nwanne m n'elu ụwa mmanwụ ebulu egwu ya ọnụ m ekene gị nwanne ọmaba basila abatu ezi oyi ka ajọ nwanne ụmụ ụwa senior brother na mmekene nwanne m ụmụnne ibe onye Nweli ko ya Nnie ya ọnụ m ekene gị nke ịbụ owo bụ isi je nwanne m ụba na-amụ anamụ nwanne m mmanwụ ebulu egwu ya ụmụnne m n'ụwa ka o si adị ya ụmụnne m ọnụ m ekene gị mụnne ọgwọjọghọ nwa ụmụnna meke ọchịlọzụ n'Ikorodu mụana mụ mmanwụ ebulu egwu ya kene egwu oli akwụ gị nya bụ nne chemelie eze nwanya ụmụnne mmanwụ na-ebe mgbu ekene dazụ na onye ọma ike na-ahụ mani nwanne m ike ga wọdụ wadị onye ọma mmanwụ ebuworo egwu ya keneli moli agụ gị nya bachalugo nwanyị mma ọnụ m ekene gị mụnne egwu olugo ide anyị nwa na-ekene Kristian nna lakwa alọ o mekwutara obu mbọsị
odogo onye iru anyị ka maka Ezebilon na-eke akwa alọ okeke ibite the righteousness of menjo odogwu na India ekenekwele gị my brother ọnụ m ekene gị mụnne iwe onye katala omelichi yo ọ dịgo ọgwụdo ya adị yo anyị bịala ka anyị bụrụ ọnụ anyị ọnụ m ekene gị mụ Igbo anyị nwee na-ekene Obinna Onye aka nwa bụ nwanne Sakidon na India anyị ekenego gị o anyị kenekwale ezi nwanyị gị Philomena Obinna Onye aka nwanyị India egwu kenekwale gị o ọnụ m ekene gị nwanne m ọ dịgo ọgwani ka ozi adịghị ụmụnne m iwe katala omelichi ya anyị na-ekene chụnwa agwa alụ malife ezigbote mụdọra na mụ anyị kenekwere gị o ka ezi maka nwa ji ọfọ nne ya Amerika Pọlụ nna eke ụdọra obugbo ekenekwere gị nwa ji ọfọ nne ya Lagos steeti kenekwara anyị ndị oli akwụ gị o ya mmalị gị mma anyị na-ekenekwa mmadụ ka na-eke ekwe alụ okeke ibite eze ndị Igbo 1 to 10 egwu kenekwere gị o odogwu n'India anyị nwere na-ekene Lonju Egwatu Amaneke exchange worldwide Ojiplan agbata ezi good afternoon India, good evening na Brazil anyị kenekwere gị ọ dịgo ọgwani ka o si adị ụmụnne m ọnụ m ekene gị nwanne m iwe onye katala omelichi ya n'ụwa o ọ dịgo ọgwụ si adị nwanne m mmanwụ ebulu egwu ya ọnụ m ekene gị o August na Nweli ọba onye obodo na Lanka egwu kenekwele gị kenekwala anyị mmadụ dịka Chumile bụ n'odili apịtị onye ego onye azachọ egwu kenekwele gị anyị nwere na-ekene ọbalị na-eke akwa alụ okeke ibite okota anụ mmiri odogwu ego na ka ewu anyị egwu kenekwele gị o kenezigbo mmadụ dịka Jụlọsụ Obuora makara ya ma ọzụ ọmamawa Obuora odogwu onye iru anyị na-amalị gị mma kenezigbo mmadụ dịka kesịrị akwa alọ mba agọ akụbilo odogo onye iru anyị kenekwa onye be gị o mụ na abụghị nze egwu onye ọma o abụghị pịta nze egwu nwanne m o ife nwere oge onye ọma o nke bụ papa Chiemelie kenegwu oli akụ gị ya bụ ezi nwanyị mma o ọnụ m ekene gị mụnne kedu maka Chiedu agwa ọlụ kedu bulaki onye ọnwa o Chukwu gozie gị lotegwu oli akụ gị iwe onye nwere kọ ya nwanne ya iwe onye nwere kọ ya nwanne ya
Mbosi nwanne ọya na Mbosi nwanne ọya na Ọmaba basi abatu udoba Kubana mwana mu ọmaba Iwe Nweli ko ya nyagwa nwanne ya ino Ụmụnna Iwe onye katalo melichi ya Ọnụ mekene gị nwanne m n'enu ụwa Nekene obugolo ya obugo chiezie ezigbote ọbụ agwụ anamụ obugo chiezie ịmana nwa agwụ a na-atara abịa maka na ọbụ agwụ bụ odogwu ka ma bụ ekene gbole gị my brother kene ezigbo mmadụ dịka ma echi anja egwu dike odogwu ego n'India nwanja mgba I wanna connect Jamaica George Nalu virus na India Ocha virus I can only go Iwe Nweli ko ya yewo nwanne ya maka na nwanne bụ ife mbosi nke nwanne ọya na Mmebo nwanne bụ ife Ọdịgọkwanị ka o si adị chili ọnụ m ọnụ mekene gị mụnne anyị wee na-ekene mmadụ dịka ekene Sunday Boma ahịa Boma n'India ya maali gị mma o nke bụ ahọbaja amụlụ ego n'India egwu kene were gị ụmụnne anyị bịala ka chili ọnụ anyị o Mmebo ọnụ mekene gị nwanne egwu bụkwa bụ egwu anyị o Iwe Nweli ka ọ ya nye nwanne ya Iwe Nweli ka ọ ya nye nwanne ya n'enu ụwa o Nwele ego lotekwa nwanne ya Iwe ego gị lote nwanne gị o maka na nwanne bụ ife mbosi nke nwanne ọya na ụmụnne Iwe Nweli ko ya yagwa nwanne ya ana m biko dị ya arochi m chukwu oke m ije n'ụwa karịa m arụ anyị ana m dịka obi ya ije mụ na chi m ino ka ezi maka mechi nneke nwali ọba ọsekwa mkpọ nwanne ka nwali ọba egwu kene weli gị ya maka oli akwụ gị ya bụ nwaanyị mma anyị kene welu nụ ọnụ m ekene gị mụnne kezi maka ime obu gị ike m ọnụ m ekene gị mụnne iwe onye katalụ melichi ya ụmụnne m ọnụ m ekene gị Mmebo anyị wee na-ekene mmadụ dịka ime obugo ike m ịma babito ịma nna iru ezigbote ya mmụọ eze obodo dịka atụ egwu anyị kenekwele gị anyị wee na-ekenezikwa mmadụ dịka ka na-ebi ahụba eze kweche nwanne mmadụ abụrụ ya rapụ ndị asị maka na anyị nwere onwe anyị ka anyị na-eli arị eli onwe anyị na-ezu ụka arị eli emebe mmanwụ eto nse bụ okwu kwụsịrị nwa oyi ka ọ bụ adị aka ọ dị igwe arụ obute obute chụọ ka dịka ogbu ọgwụ anyị kenekwele unu mmanwụ ebula egwu ya ije mụ na chukwu oke m arụ ebuoli ego mụ ino chimu bute ego ino enulia onye were ego nyere nwanne ya aka onye were ego nyere nwanne ya aka Mmebo maka na nwanne bụ ife ọnụ m ekene gị nwanne
kene kwalege ngi bu senior brother mo ya ma alege mma ai kene kwalege sina chuma akide okoko gbo akubika ni India etbote wele mezechi nwanne mmara abro ya letakwa ndi bege o ai we na kene maru dika igwe buko okwo nwade ebe na agba anya nke izizi na anamu brother mu good evening India good afternoon Indonesia welcome to Thailand nyama alege mma ai we na kene maru dika chude gwatu akwatu over in India egu kene welegi o ngebo chidon na India oganda na mwala ebo odogwi bola nibu nyama alege mma wanne mara abro ya letakwa wanne go jude gwatu shidodo na India 28 days man na Indonesia iji nkata abute ego odogwa wale bezechi nyama alege mma kene gwoli akugi o senior brother mo ama alege mma akade kwele nwiye gebe jama ana boso kene zigwe nwanne m nwoke udedika ebe atụ ọgwa ego nwaza abụgola eze akade kwele ngi kene gwoli akụ gị bụ ngozi akade kwele mmadụ dịka chiebno mercy anakwa nduka odogwu ego na KY ngi mwana malika na Kenya kene kwazi kwa maru diku dedika chale eselu ndi Igbo eze Nnie awaru ai kene kwele iki ekene kwele maru dika dudu nwako ọba classic na mmiato obodo eze odogwu ego ni India ekene kwele ngi kene kwa maru dika chudu ike bụ onye akwa odogwu nna iru ewa na ama my brother onye mụzọ nge nwe mmanwụ kene kwa oli akụ gị ai kene kwele maru dika chuma hoba okwo ngia odogwu ego ni India nge bụ freedom man ai kene kwele gị kene je maru dika okacho man ni India nyabo aka obu ora lewuna ezi milona ni India egwu kene kwele gị o ai kene kwele ka Nnie George ekwese nwanne isu green onye mmigwu ọrụ aka ai kene kwele gị my brother kene zikwa maru dika ejike ọsọfịa ndị Igbo ekene kwele gị kene maru dika Sunday nwa nwanne kasko odogwu emu ego goro dika atụ egwu odogwu nọ n'otu achụla aka gị ya ma alege mma ibe onye weliko ya nwanne ya ibe onye weliko ya nwanne ya n'ụwa arochi